otega aka ndị egwu na-eti mana enwebere onye tie egwu maka ọjị Igbo wesi nwanne na ndị otu egwu ya The Socrates International anyị wesi na anyị akpụ egwu maka ọjị Igbo kọwata na ife dị n'ọjị maka na ọsọ ndezi n'ite Mbaise na-eme emume ọjị na United Kingdom as far as I know. Please put your hands together for Engineer Humphrey Chinanyeze. Our President ndezi n'ite Mbaise. But I enjoy our neck and I'm not really ever. We recognize you. Mas
evidezi